Igbo ndị ọma na-ege anyị ntị anyị echighatala na ezumike. Ọ bụrụ na ị na-esonyere anyị ugbu a, ọkwa nwanne gị nwaanyị nke anyị na-anụ olu ya kwa izu ụka ọbụla, Esther Nweje, Adaeje Jemba Ada Igbo. Ọkwa mụ na onye ekwurekwu ibe m nọkwa n'ụbọchị nke taa, dịka m gwara unu mgbe anyị na-emepe nya bụ ihe mmemme ihe nkiri nke ụbọchị taa. Agwara m unu sị nọ na ọ bụ na-esonyere mgbe niile n'ọgwa ọ bụ naanị onu m na ndị ọbịa ka unu na-anụ onu ha, mana ụbọchị nke taa sitezie taata gaba ọkwa mụ na nwanne m nwaanyị a Osnọlọlọ Ugomba ọzọ mụ na ya abụzi onye ekwurekwu ga na-ewetara na ihe mmemme a n'ụbọchị nke taa site n'isi mbido telivishọn. Ọ bụrụ na ị na-esonyere anyị gba anyị na-eneba anya na ehi afọ, ọsọkọrọ ụfọdụ na-akpụ ya ji ehi ya ka na-eneba anya n'ụbọchị taa. Elọlọ, o nwere okwu ikpu n'ọnụ tupu anyị wee gaa ezumike, ụtọpụzie ya. Daalụ nwanne m, daalụ rinne. Ndị ọma na-ege anyị ntị, ya bụ ife mkpu n'ọnụ bụ na m jụsị ọ wee bụ na ọgwụ ọ na-aṅụka nsụ ya na-egbu ya mgbu wee kwụsị, o wee ṅụchazie ya wee ṅụtazie ajị enyi. Nwesị ya ka nsịkwa maka na ya bụ nwatakịrị arụghị eluro n'ihi ya. Ya bụ ọ ṅụmara nkwụ nkwụ a wee ọ bụrụ nkwụ ọgwụ nsụ ya na-egbu ya mgbu, o wee sị na ọ na-aṅụ ọgwụ ka ọ kwụsị, mana ọ marụ na mgbe ọ na-aṅụ ya ọ na-akwụsị, ọ na-ejide ọbara nke kwesịrị ịpụ apụ, ọ na-akpụkọzi ya wee bịazie jiri aka wee mepụtazigharị ajị enyi a na-ekwu okwu ya. Ya bụ ọnya mere ị na-amụtagokwa nke a, onye na-ege anyị ntị, na nwaanyị ịṅụ oke ọgwụ na nsọ ya dọkwa na mma, ọ dịrọ mma chaa o sokwa ka ọsọ ya ji ehi anyị na-ekwu okwu ya, n'ihi na Chineke emegie na ọnwa ọbụla ọbara kwesịrị isi nwaanyị n'ahụ wee pụọ kwa ọnwa ọbụla. Ọ etu Chineke si wee mee ya, mana mgbe anyị jizi maka na ọ na-egbu gị mgbu, ijezie were ọgwụ oyibo na-eme kwa ọnwa ọbụla ị na-aṅụrị onwe gị ọgwụ oyibo. Ọgwụ oyibo a ga-eje mmiri kwụsị ọbara a kwesịrị ịpụ n'ahụ gị, o jezie nga ahụ ọ kwụsị ya bụ na ịsụchiri ya n'ike. O jezie nga onye hapụzi etu o kwesịrị ịpụ, gị na-emezi ọ na-akpụkọlọta ịnụ naanị ya tupu ị marazi ihe na-emeni, ọ ghọọ na-ajị ehi, ọ ghọọ na ehi afọ, ọ nọrọzie nga ọ na-eto. Nye bụ na mmadụ ewere n'aka ya butere onwe ya ọrịa, ka bụzi iji aka gị butere onwe gị. Chineke ga-enyekwara na ya aka o. Kedu ihe ya bụ ị na-afụ n'ahụ gị, ị mara na ya bụ ọrịa dị gị n'ime ahụ? N'ihi na lọlọ mgbe anyị na-ebido ya bụ ihe a, lọlọ mere ka anyị mara na ya bụ ọrịa nwere ike ịdị gị n'ahụ na ya ha ama, ị gaghị ama na ọ dị gị n'ahụ, ọ gaghị egosicha, mana o nwere ike mgbe o bidoziri towezie na-enyezi gị nsogbu. Kedu ụdị nsogbu ya bụ ịfụ n'ahụ gị? Ịgbaba ọsọ jee nyechaa onwe gị mara na ọ bụ ya bụ ọrịa dị gị n'ahụ. Na mbụ onye nke buru n'ibu bidogoro na mmemme ya mmee n'ahụ, ọ ya bịa mee gị onye a na-agbaze na-ata ahụ, n'ihi na ọ ga-ebidozi mmemme gị ọbara n'ahụ, na ọ bụrụ na nke buru n'ibu. Ọzọ, ọ na-ebutekwa ụkwụ mgbu. Ọ bụkwa na ị na-enwe ụkwụ mgbu, ya bụ ụkwụ mgbu, ị ṅụọrọ ọgwụ nkịtị ọ kwụsị, ọ ka na-eme gị jee gịnị nyocha. Ọzọ dịkwara ebe a ndị oyibo mekwa ka anyị mara na ọ na-ebute nke ndị oyibo na-akpọ constipation. Ọ na-ewetakwa ya bụ afọ ike, ọ bụkwa na nke buru ibu, ọ na-ewetakwa afọ mgbu n'okpuru n'ebe a na-afọ gị etu a, na ọ bụrụ na ya bụ ihe ebuo n'ibu nnukwu, ọ bịa n'okpuru afọ gị ebe a, n'ihi na ọ ya na-anyịdozi gị n'okpuru afọ, ọ na-egbu gị ezigbote mgbu. Na ọ bụrụ na nke buru n'ibu, ọ bụkarị ka buru ibu ahụ ọ bịakwa je na-anyịdo gị na akpa mmamịrị, na-eme gị na-anyụ mmamịrị mgbe ọbụla. O mekwara ka anyị mata na ọ na-ewetakwa ihe ọgbụgba ịgba nwaanyị na nsọ ya, ọ na-agbasi ike, ọ na-eme ọ na-agbasi ike, ọ na-adapụ n'ikem, ọ na-adapụ na nnukwu n'ihe a. Na ụfọdụkwa o nwere ndị ọ na-eme ya na nwoke na-anọkọ, mebinye ha na di ha na-emekọta, a na-enwe ihe mgbu. Ihe ndị a bụ ihe mere ka ị mara na ọ bụrụ na ị na-afụ ya n'ahụ gị, ije nyochaa onwe gị mara na o nwere ka o siri dị, na ya bụ ehi afọ anyị na-ekwu okwu ya ọ dị gị n'ime.